Chineke me habotu wadi Chineke me habotu wadi onye hụrụ taa ịmakwa ga-ahụkwa echi Chineke me habotu wadi Chineke me abotu wadi onye hụrụ taa ịmakwa ga-ahụzi echi Chineke me abotu wadi uwe kwe mmeta elu uwe kwe mmeta uwe kwe mmeta elu uwe kwe mmeta onye hụrụ taa ị ga-ahụ echi Chineke me abotu wadi Nnanna Ukanyirioha ana m eme wee keeping my night n'ụbọchị taa. Biko gwakena anyị nwe obere ihe ị mụtara n'aka that your father mgbe ọ dị ndụ. Amụtara m a lot of things n'aka ya. He was my best friend and ọ na-stand carry on the truth. Ime mistake ọ chọghị ime onye ọ ga-agwa gị na imere mistake. Imejọ mmadụ ya sị ya ga-ahịa onye anyị imejọrọ onye anyị ekwuchakwala. So he left a legacy behind. So we thank God for his life. Biko nwe ndị na-atọ ya na ha ga-abananyere taa. Ya ma atụ anya ikwu na ibe ndị enyi m na ndị klọb ma ndị chọọchị m na ha ga-abịa n'ụbọchị nke taa. Anyị na-ekene gị na-asị gị ndo. Thank you very much.
Ogalanya oyimu mmiri ọma. Oyimu ozolego ka mmiri. Ogalanya oyimu mmiri ọma. One of our able patrons, Nnanwereugwu Zonal Welfare Association, and also Imo State Union South Africa, Onyekaine Ekumakea, Chief Duru Ulichukwu Terago Elebono, the Managing Director and CEO, Pamal Autopass. Anya ndị Terago na ga-delege mma onye ọma. Okay, dịka anyị na-eche Ulichukwu Terago, ana m anabata n'ụdị pụrụ iche to the high table. Ọkwa aka m oyim chiri aka top friends South Africa to the high table. Akụ elisi elisi. One. Odemboji. Akụ eli. Biko, gbagota n'isi oche. Ọgaranya obi nya dọcha o. Ọgaranya nwere obi sale sale. Omegboji oji ma ọ tem ọgọ. Yedegwu satụ na ọkene. Akụ elisi elisi. Oyi ma okunie. Kunie zọba onwe gị. Kunie zọba onwe gị. Kunie zọba onwe gị. Omegboji. Omegboji bịa weli. Yala chi nwata kwa. Onye na-agba weli ka ọ na-eme. Harị mmadụ atọ. Oyi m nwata kwọcha. Edegwu satụ na ọkene. Akụ elisi elisi. Onye a na-akpọ. Chi nwata Weli ka ọ na-eme. Ọgwego na-enenya. Ego kọlụ ka o ji eli ego. Biko. Omegboji ma na-abata. Anyị na-anabata. Omegboji na-abata. Onye nwee ndidi n'ọzọbụrụ. Omegboji na-abata. Onye nwee ndidi. Osisi ka nkwọ nwee ndidi. Onye nwee ndidi n'azụ. Onye nwee ndidi n'azụ ọbụlụ. Onye nwee ndidi n'azụ ọbụlụ. Ọgaranya nwere ibe. Onye nwee ndidi n'azụ ọbụlụ. N'azụ ọbụlụ. Onye ọma o. Onye nwee ndidi bịa weli o. Onye nwelu ndidi obute ego. Ọsọbịa o. Onye nwe Ọchịbụtasa mgbaba agbego ndị Igbo niile agbego nkịtị n'ọlụ. The President General. Onye gbara ya mere onwe ya Ọchịbụtasa mgbaba agbego nkịtị n'ọlụ. Ọgaranya nwere ibe akụdị na ndị Igbo ji dị ebube. Ebucha mmadụ bụ ọgaranya obi nya nọcha. Dịka ama ego na-ewere eche. Anyị na-anabata the #1 citizen of Eziama Obire Improvement Union to the high table. Eziama Obire. Onye zomudo. Onye zomudo. Anya ndị Obire ejide ebube. Onye zomudo. Onye ọgaranya onye zomudo. Onye zomudo na-edeba. Ọgaranya onye zomudo. Edegwu satụ n'ọkene. Ọgaranya onye zomudo. Onye zomudo. Onye zomudo bịa welie. Edegwu satụ n'ọkene. Ọnọma Eziama nọ under ọrụ zone. Ulichukwu Terago. Ego mekene. Eda Petros. Ulichukwu Terago. Ulichukwu Terago. Ulichukwu Terago. Ifeanyi dị ebube. Ulichukwu Terago. Ebucha mmadụ nọ. Ka anyị kpọbata man of God. Thank you.
Yes, I got Namata, the man of God. I'm money kitchen because we train a man. Get that against him, the Lord said. Meet me wherever you are. Can we all rise on our feet as we observe 1 minute silence in respect for our beloved Father? Onye hapụrụ anyị werela mmụọ ka anyị kwara na ugwu ikpeazụ tupu man of God anabata na-ekpe ekpere. The time starts now. 1 minute silence. Onye kwuo okwu na Father, we thank you. We give you glory and the honor. We worship you. Thank you for all you have done. As you are gathered in your presence, Father, let your presence dwell in this place in the name of Jesus. As we have come to mourn with our brother, mourning will not be our portion in the name of Jesus. Thank you, Holy Spirit. We commit this occasion into your hands. Take dominion and control in the name of Jesus. In Jesus' name we pray. Clap hand for Jesus. Oh, thank you, man of God. I like you. Hey! Ikukuoma na ata. Amazi mgbe ịbatara. Ịbataziri on Nicodemusly. Ikukuoma, member, Great Imo Brothers. Ikukuoma na ata ọgadịlagị my senior brother. Ndewo. Biko kelere m Akajugo. Member, Amiable Igbo Best of Friends International. Ikukuoma na-ekulala, ikukuoma na-ekulala niile. Ọ ife kwuru ka a na-eme. Ikukuoma na-ekulala. Ikukuoma niile. Anya ndị ata ji afụ ụzọ. Ikukuoma na-ekulala niile. Ikukuoma na-ekulala ikunye. Ayịmo kunye sọpụ onweghị. Kunye sọpụ onweghị. Ọgaranya kunye sọpụ onweghị. Ọsọbịa na anyị na-abịa. Anyị n'otekwa ifudewere aka. Ejebu satụ n'ọkene. Akajugo nọ. Akajugo n'umekene. Akajugo na mbano. Akajugo na Akajugo. Akajugo na Akajugo. Ọgaranya bichiri ụzọ. Akajugo na Akajugo. Ọgaranya nwelibe. Akajugo na Akajugo. Akajugo na mbano. Anyị onye ego. Anyị na-ama nke isi eme. Ụfụ gị n'obi na-esi m ike. Akajugo odogwu n'ọnụ m ekelego. Ọgaranya gidigbo. Ayo. Akajugo ebilie. Ọgaranya bichiri ụzọ. Akajugo na Akajugo. Akajugo na Akajugo. Ọgaranya gidigbo. Akajugo na Akajugo. Akajugo ebilie. Akajugo na Akajugo. Eze egwu ọgarịlagị na mma. Anyị na-anabata Chief Aba. Chief Aba ele nọ gela mkparanya. Aba ọgarịlagị na mma. Onye Aba. Chimule sobechilekolo. Aba onye amụma. Ibone naba. Sobechilekolo. Aba onye amụma. Simagaragi sobechilekolo. Bodine. Sobechilekolo. Ọgaranya wolibe. Chimule sobechilekolo. Ọ ife kwuru ka a na-eme. All right, biko anyị ga-agbapụ na ya ọsọ. Achọrọ m iwere igwe eji ekwu okwu nye the chairman of today's occasion for opening remark. After that, I will also hand over the microphone to the chairman of Eziama for ka o nwee ike nyekwuo n'anya ka kelekwenye ọha na eze bịara n'ebe ha maka na ndị Igbo si na Igbo nwere isi ugwu nkwanye nkwanye nwaanyị ji mụta ibe ya. My able chairman Abego.
Otuto dịrị Jesu. Kelee Jehova n'ihi na ọ dị mma. N'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Praise the Lord. Hallelujah. Cha Igbo kwenu. Igbo kwenu. Igbo rienu. Igbo mụọnụ. Igbo rizuonu. Ana m ekene anyị niile bịara ebe a taata ịnọnyere nwanne anyị nwoke maka wake ipu mpe ya ọ na-eme. Ana m asị na ọ ga-adịrị anyị nche na mma n'aha Jizọs. Eji m ohere anyị ekele ndị Great Imo Brothers. You are highly welcome. Ndị Owerri brought up, you are highly welcome. Ndị Onube nwanne agba n'ọsọ, you are highly welcome. Ndị nwekwanụ nwanne anyị nwoke, ndị Eziama obire, you are highly welcome. Anyị niile n'ebe a, ndị nna high table. Ana m asị na ọ ga-adịrị anyị nche na mma n'aha Jizọs. Biko anyị ma na ọ dị etu a na mmemme. Ọ dị etu a ihe nwanne anyị nwoke ji wee kpọkọta anyị ncha ka anyị nyere ya aka ịhụ na the burial ọ chọrọ ime na o mere ya ọfụma. Biko ana m ayọ support n'isi nwanne anyị nwoke a. Otu ọ bụla ị ga-esikwa support ya, more especially financially, ka anyị support ọ na ya n'abalị a ịhụ na the burial gara ọfụma. Biko nwanne anyị kwadokwara ọfụma. Ọ sị na ihe anyị ga-eri na ihe anyị ga-aṅụ aga akọ anyị n'abalị a. Biko ndị be ha ndị Eziama obire bụ condolence register. Enwe otu osi wee dịrị gị na-echere gbapụ ya ọsọ. Biko ije visit the condolence register aha gị maka support nwanne anyị nwoke. Biko ana m asị na okwu anyị chaji wee ebe atata ka anyị ga-eji wee na n'aha Jizọs. Biko kụọra nụ chairman anyị aka. Ọ dịghị izi ọ na-alụ ụkwa jee eze ọ ka ọ dị oke osime. Biko tupu m na-enye the chairman of Eziama Obire Improvement Union microphone ka m were ohere m anabata ezi oyi m. Anya ndagụlụ jafụ ụzọ n'ọnwa. Ọnwa dị n'Igbo duno. Ọnwa dị n'Igbo duno Igbo. Ọnwa dị n'Igbo duno Igbo. And I recognize the presence of the Vice Brothers Committee of Friends. Okay, like a number. All right, biko akola. Oh, jide mmụọ gị aka ka m nwere igwe eji ekwekwu nyefee the chairman of Eziama Obire Improvement Union. Onye Zomudo ka o kelee ọha na eze. Ọha na eze ekele m unu. Ndị Naịjirịa ekele m unu. Ndị Biafra ekele m unu. Biko unu ma ihe anyị bịara n'abalị a. Ọ wụ eziokwu na nna anyị kara nka. And ọkwanụ nwa ga-eli nna ya, ọwụ nna ga-eli nwa ya. Biko nu. Enwere ofu nnụnụ nọ n'ime ọfịa. Oge ọbụla ifuru nnụnụ ahụ ihe ọ na-etinye eti bụ tii. Biko nu ụmụnne m, onye ọbụla ị chọrọ ịma ma mmadụ ọhụrụ gị n'anya tinye mmemme. Ọ bụ itinye mmemme gị mara ma ndị mmadụ ọhụrụ gị n'anya. Ekelele m ọnụ nke nnukwu ya nke unu jiri gbakọọ ịkwado nwanne anyị nwoke bụ my elder brother Mr. Andrew Ukanyirioha. Biko unu na-etiti bụ ole ọbụla unu jigodu anaghị ama aka na burial. Ole ọbụla iji biko bịa tịga. Anyị nwere condolence register ebe a. Biko ka m na-ayọ onye ukwu na onye nta. Ọ bụrụ fọs nwanne m. Mana ole ọbụla iji tii asị ọkwa ya elee ọkụkọ ebe a na-abọ ya ọ nwanne ya. Mụ onwe m bụ onye eze Ọchụudo. Eji m 200,000 naira eme condolence visit. Udo dịrị unu. Onye eze Ọchụudo ọ ihe a ka anyị ji eme ihe dị nga ịnọ. Ihe a ka a na-akpọ chairman na chairmoni. Ọ wụ obute ụzọ anyị anaghị eso ya n'azụ. Our condolence register has been officially opened. Officially with the sum of 200,000 naira.
Now ihe anyị nọ n'ime ya na-abụ ihe ndị Igbo na-akpọ ịtụ uli or condolence visit ma ọ bụ ịgakwa n'ụlọ akwa ọ ga-ema ihe ndebe ọnụ na-agba ya onye ọnụnube nwanne ti mmadụ na-eme mmụọ o nwere ihe Eziama na Eziama mere now and ama m na ụdị ihe awa ihe ọhụrụ n'aka ndị ọnụnube onwe ihe ọhụrụ n'aka anyị so anyị nọ n'ịtụ uli now anyị nọ n'ịtụ uli eziọgọ m a na-agbara na site na ọnụnube nwanne ọ sị ya na-enye de Andrew 1 cow ofu efi biko a na-akụkwa aka 2 cows a na-agbara na site mba ọ na-eje ozi mana ala agbara na site Ebuka Okeke 2 cow dee na akwụkwọ Ezioyi Destiny 2 live cow ihe ahụ sekretịrị ndị ọnụnube nwanne ihe anyị n'ugbo ahụ support uli ka anyị na-atụ now uli ka anyị na-atụ biko ana m anabata ofu onye ma eze ụmụ nnụnụ ọga ndị ọga eze ụmụ nnụnụ ọ gbasa ọsọ aha ka m kpọrọ gị asịkwa gị nye m ego mana ebe ị nyere m ego Chineke gọzie gị Asọfịa. Ajọsụrụ mkpọ ya aha enwe mgbe m si ya fee n'ume anaghị esi m akụrụla ya egwu ngwa kụrụ nke m na one for you. kụrụ nke gị nnọọ Yezo mono no no ministry olugbo Yezo kusatu na kene Yezo mono na biago Ibo na ya na bakago Hey Ibego Delelu bi na-emeshi ihe ike Igwe signal na nwere wait ya Igwe signal onye mmụọ n'Enugu steeti Igwe golibe ni nwala ya Golibe na chukwu enyego gị ya Igwe golibe ni nwala ya Golibe na chukwu enyego gị ya Igwe signal Golibe ni nwala ya Golibe na chukwu enyego gị ya Chukwu nyere ya Golibe ni nwala ya Golibe na chukwu enyego gị ya Chinoso Number 1 citizen Nzeribe Elebono Nzeribe bịa na high table the chairman chọrọ ịhụ gị anyị ka nọkwa na condolence biko Igwe keneli m anyị ka nọ n'iju Achifu Chasa ma agba ịmara ihe ọ bụla i nwere Agbago nkịtị n'ọlụ ị ga-eji kwado nwanne anyị nwoke tupu ya na-apụta n'ọlọ ya bụrụ na eze egwu biko nabatara m na high table ọchị na nwata Ọchị na nwata ọchị na nwata Ọchị na nwata oji visa Ọchị isi na na nwata Ọchị na nwata Ọchị na nwata ọdụrụ ekele You are highly welcome. Onye ọcha bịara ụwa na mma Ọchị na nwata ndị egwu satọ ekele Ọchị na nwata. Ọchị na nwata You are highly welcome, sir. Thank you, sir. Daalụ ego. Ahụ ife kwuru ka a na-eme. Hey! Eze egwu. Kedu maka ahịa kụọ? Ahịa kụọ. Abịa kọọlị n'ụmụnna nọ Ụmụnna anọ ya nọ. Abịa kọọ n'ụmụnna nọ Mana afịa bata kedu ife ụmụnna ya ekwu Ana m ajụ dị Afịa kọọ Afịa mesịa bata kedu ife ụmụnna ya ekwuzi Ọgaranya obi na-adọta Ahụ ife kwuru ka a na-eme. Abịa keneli mmadụ ego
Anyego no nu mekedego. Anyego na ga delega ma. Onyama. Ogalanya mo. You see Billy na nago. You see million mekede. You see Billy kedeli mama. Owa de tieti. Owo yoko. Owa do yibo. You see Billy. Kedeli mama de tilala. I cannot eat you. Owa yoko. I cannot Owa eat de you. tilala hawa. I cannot eat you. Owa de tilala hawa. Owa yoko. Owa de tilala hawa. Owa de tilala hawa. Owa de tieti. Owa de tilala hawa. Owa de tilala hawa. Holiday. You see me linking hello mama. When you're champion wanama. Even if you longer. I want to tieti. You see me, oh no mechanical. You see me, oh no mechanical. Oh, one not to go. What the Bible they will anya. I want to do you. I want to tea on the house. I want to tea. I want to tea on the house. I want to tea on the house. I want to tea. I want to tea on the house. I want to tea on the house. South Africa, Kaije no bindinze, kele kwene nde isi ukwu nọdịa. Ana m ekele ọba ọnọdụ ugo no bindinze. Biko, ọba ọnọdụ ugo fere ọha na eze aka. You are highly welcome. Hey! Lekwe na Odumodi. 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 Opuru ogwe bili mmiri dajụ ọnụ otu aka ịgbara nsogbu ebili mmiri ọnwụ dajụ ọnụ Jizọs dajụ ọnụ Jizọs dajụ ọnụ Jizọs otu aka ịgbara nsogbu niile gara jụ echi ma opuru ogwe bili mmiri wee dajụrụ iweli aka n'oke ifufe wee dere du iburu ogwe ebili mmiri dajụ ọnụ otu aka ị gwara nsogbu m
Ebili Miriamo, Dajuana Jesus, Dajuana, Otakaba, Sabuni Daju. Hey, aha. Go Calabia, Andoro Mama. Eziama, South Africa. Hey! Yabuchamanu yoko ne batago. Agala yobi nyano chango nyama.
m iwere igwe eji ekwu okwu nye ndị Eziama, the chairman of Eziama, onye Zomudo, Ochudo, ka ha mee omenala. O nwere ihe ha na-enye, o nwere ihe ha na-enye iji tie nwanne ha aka n'obi. Dịka anyị na-eme nke anyị na-anabata the former vice chairman of Luzona Welfare Association and also the President General Genesis Friends Committee and also President Aspirant Imo State Union South Africa Nolo. You are highly welcome. Obado Zuona, Imo State Union South Africa. Obado Zuona. Oganilagina. Cha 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 obire keleno. Cha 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 Eziama keleno. Cha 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 Eziama keleno. My elder brother. Iwu ezigbo mmadụ adịghị adị. Eziama niile. Ịma na ị chọrọ ịma ma mmadụ ọhụrụ gị n'anya tinye mmemme. Ọ bụ itinye mmemme ịmara ma ndị mmadụ ọhụrụ gị n'anya. Eziama niile agbakọọla. Nke ijiri bụrụ onye na-adịghị eji ụgwọ na meeting Eziama ọbaire. Anyị ncha niile agbakọkwa n'ana. Ihe ewu oke ruru gị ka anyị na-enye gị. Biko ịsa anyị kpọ aha anyị kpọ aha ma ịsa anyị akpọkwala aha. Oke anyị akpọkwala aha. Nwanne m biko ihe ahụ ihe Eziama ji esi gị jije. Onye asị jije nke oji ka mma. Obire kelenu! Nigeria kelenu! Udodi. Yes, anyị ekelele ndị Eziama. Ụlọ ahịa onweghị nyere m. Onye ihe m mere gị. Ụlọ ahịa. Biko chọọ chenji a. Onye na-eri ego a n'ọgbọ. Hebe! Ọ tụfuola eke igbe service. See. Hey, Eziama bire. Nsi mahara nune sobi eji ekwelebo. Nsi mahara nune sobi eji ekwelebo. Nsi mahara nune sobi eji ekwelebo. Nsi mahara nune sobi eji
Hey!
Tomorrow, Sunday. And one yana goro. From here, I naga after party. And when after party, Nanken Zeribe. Biko Kelo Hanez. I'm not going to get what you got. Obi wom saa nore ma ndị Igbo so na ọ na-adị ihe dị iche ma ikpo ka enwe onye bịara aza gị ọfọzie mgbe ị kpọrọ ndị mmadụ bịa aza gị obi ga-ebu gị saa nore ana m ekele ọha na eze bịara ebe a na-asị ụkwụ ha jiri bịa ebe a ka ha ga-eji ala ọkụ ka a ga-akpọ ha n'ụzọ enwe onye si ebe ala ga-enwe mmerụ ahụ ọbụla na-asị Chineke mere ka ha bịa ebe a n'udo ga-emekwa ka ha larụ ebe ha bi n'udo n'otu n'aha Jizọs ndewo no ya ka mkpọrọ gị line otisi akụwa egwu wa pụkarị ifi nwa mma ọ bụ Chineke m lelelelele ọbọtụ ụwa ha dị lelele Chineke m ọbọtụ ụwa ha dị onye hụrụ taa agaghị ahụ ya echi Chineke m ọbọtụ ụwa ha dị Chineke m